bia. Ndoka ya kwa na neke na amade o nya maka iji achakasịla anya una nne lapụkwanụ ndị ụlọ ụka ọkwanụ nke nsoro eje hapụ ndị ụlọ ụka afara na onwe ya aghọtakwanụ ị na-anụ maka ka ihe aka nkọ wesị ka ịrapụ ụgbọ anyị ka anyị bịakwa ebe a ọ na anyị si n'ọrụ nọrọ dọrọ gị mma na-arụ aghọtara m ihe ị na-ekwu mana bụ onye isi n'ime rig gịnị wee mezikwa anụ nne lapụ ịbụ onye isi ndị mmeri lig bụ onye isi ndị region of Meri ha ncha bụ ofe ihe ahụ hapụ ihe ahụ ịbụzi n'ụka n'isi ka gị nwe ọ bụkwanụ gị nwe mụ na gị nwere ụka anyị gatụkwana anyị lapụ ndị ọzọ ha agatụ hapụ ihe ahụ onye ya mụ na gị nọkwa na ọ dịkwana mma na-alụ ọ na ọ dịrọ gị mma ahụcha nke m nọọ wee sị ọ bara ọrụ mụ na nwe ozi onye ọya bara ụba mmanya nke eziri ọkwa ka eweta ọzọ lapụ nke ndị ụka fada na onwe ya ya aghọtakwanụ ọ ya aghọtakwanụ ṅụba mmanya nke a ya ezukwana mmanya ebe ọ bụ na ebe a na-akpọziri otu ṅụọ mmanya enugo anyị nwụchara ka anyị naba ama imo bịa nwata bịa ego ka I'm emo. What a joke. It's a book. I need to put your camera.